enwere ilulu ndị bekee anyị eji akpụ nwochi Amadioha chọga onye ojeje magbuni na-arụ ụzọ hụ onye apụ ozu ya onye apụ ejega yachi ụkwụ ahụ ebila ya ije achị gị kọwa ya ilulu Owerri na ilulu ndị bekee anyị eleghị iche n'ọfụ a ilulu dị iche iche mgbe ụfọdụ akọwa ya o jerere mgbe ụfọdụ ọ dịkwa na omimi aha ejekwa ilulu achị m kọwa ma aga m achị iji agba nna mfe ụmụnna ana m anaba anọ ka mada ụmụ maazị George Nwafọ nna m anakwa echi ụmụnna onye ọbịa anyị nwere taa ahụghị onye abịa dị elu akọwa aga m achọchi ya ji aka ya kọwa onwe ya nna m akwanụ onye bịara anyị shi ya bịa n'ige anyị ukwu anyị eji ekwu kwadokwana ihe anyị mega nga taa nna m kwuwa welcome sa ya rela gị mmasị nke ọ ga-amasị m gị bụ ọha na eze onye onwe m akwanụ imena achị onye zara okwu akpọrọ ya sọfụrụ onwe ya n'ihi na ugwu nkwanya nwaanyị ji mụ ibe ya gbam aha m bụ Ambassador Chief Jingot Nwosu abụ m onye mbiri na Owerri Wotu ebikwana m Germany afọ araba dịkwana m aba ụmụnne urukwu na ibe anọkarịa hụkwana mana onye iwu ga oge wuru maazị Dọch o teela mkpu mụ na chagụ m ịhụ gị Chineke mebere ma ahụkwanụ gị face to face itisa n'ụlọ ịbịakwanụ na your program kamada agakwa m ya ọnụ anyị amara kpa eji forward. Thank you very much. Agwa nnọchi ka aha asonye akala asọga eze gachi ile ikpe eji amị okwu ọnụ ha anyị eji ekwu akamada echezokwala chi ihe anyị mega na-amachila gị kachi maazị Dọch kamada na m ukwu enwere ilu ndị bekee anyị mara ịtọrọ ụyọ ichebe ahụra m hụ ga Germany enwere ilulu ndị bekee anyị eji akpụ nwochi Amadioha chọga onye ojeje magbuni na-arụ ụzọ hụ onye apụ ozu ya onye apụ ejega yachi ụkwụ ahụ ebila ya ije achị gị kọwa ya ilulu Owerri na ilulu ndị bekee anyị eleghị iche n'ọfụ a ilulu dị iche iche mgbe ụfọdụ akọwa ya o jerere mgbe ụfọdụ ọ dịkwa na omimi aha ejekwa ilulu achị m kọwa ma aga m achị iji agba nna mfe gbam iji agba nna ya mfe iji eche temokwu ije n'afọ ụzọ n'ahụ ya gbam iji agba nna mfe abalị jebe ebe ahụ okwu m na chọrọ chi anyị kpe ego ọnụ taa wụ ndị bekee anyị gị bịa bekee anyị eji achị gị onye nwere mmanụ ka onye nwere ego ndị bekee anyị shiga nwa ka ego mana ahịa ewu mmagbo tupu amụọ m ikekwa ịhụrụ ndị kara ya ihe na-arị mgbadata ya mana anya ndị anyị anarụ adekejezi amụgo bụ n'ụwa ka ụblaka asheputu ya kpokwe eti ya kpokwe shesheji ti ya ichere shejokwe jokwu n'ozugbo ohimege bekee anyị taa ndị mmanụ ji emego nwara ṅụọ ichere onye nwere mmanụ ya ahụ ndị gboo kara ya ahụ ndị ishie kara ikwere shejokwu onye nwere mmanụ waka ogbukadakwa onye ji ego imeela okwu ahụ gbara ọkpọrọgbọ agaka m eti ya ọnụ ma njewa ha ọwụ ndị ekwu ka ha shi anyị wụ old money wụkwana old thinking o wee yokwu ekwekwara m ruo echichi onye nwere mmanụ ka onye nwere ego maka na achị eli m n'ụzọ n'ime ihe onye maara na ihe a gwara ụzọ maka na ụzọ wa aga m agafere ọnwa ehi wee rima ericha anya nwere mmadụ ka onye nwere ego is based on contact ego gị ahụ nwere ike ịbịa taa ya baa ka wildfire vuvuvu ya efefuo dada ọrịa onye nwere you are on your own mgbe ị nwere contact biduo ya one day ị ga-aba and contact gị ahụ still keep you going keep you afloat. For me onye nwere mmanụ ka onye nwere ego never you disregard any human being. Keep your contact afloat because it's what keeps life going. Okay, mana acha dị go kwa ọnụ mana ihe m nwe m gwara ahụ onye nwere mmanụ ka onye nwere ego echere m shi o depend context o depend kwa na onye ere ihe na gịdụla ekpo jiri nwe n'onwe m chere shi ụwa ka ugbo anyị na n'ime ya na ihe mmanụ omega ibe ya echeghị m sha ya ndị gboo hụrụ like ikpe ijiri kọwaa ya ịkọwara ihe ihe apụ uche eji akpọ ya ilu gbam na bi jiri wa aya ihe na mbaja achọ olu n'olu onye nwere mmanụ ka onye nwere ego gebe ulesacha anyị ebe ka anyị bụ ihe me ahịa harị ma eju ọ ga-ewone ihe na maka akwarala go
echere m shi ihe ndị gboo hụrụ ejiri ha kwuo ya okwu ahụ kemgbe wụ mmagbu ọja awụ ịmara na amam ijiri gaa fufu gị na Germany na ndị ọdọ you travel a lot so mmagbu ọja awụ ezinụlọ obodo abịa obodo gaa ahụ ndị ezinụlọ ndị ama ahụ onye wa na-akpụ n'ọnụ nneje ọnwụ ụyọ nkekwa nwaanyị ishikpe ọ nwoke ishikpe kpa eje rụọ na ya ụyọ atachi na he ụfọdụ gaa ahụ akwụ ekwu obodo ụmụ okorobịa na ndị ka agbọbịa anyị eje gba japụ gbaala onye enwe nwa gbaala onye enwe ụmụnne japụ ọkwa eji mmagbo aka gasa arụcha amarala m mmanye nwụrụrụ ụmụaka na he abịachi a kọmuniti jiri gbuo nkwụ egbucha nkwụ ahụ ịmara ma ahụ eji awa n'anụ ọhịa abịa kpọkọ achị ego ejiri gbuo nkwụ ahụ erekara nkwụ enweghị otu onye ime obodo achị ya jema mba ofesi ma echemcha anyị ahụghị ahụrụ ejiri chọ onye nwere mmanụ ka onye nwere ego mana ihe ahụ emega ma ha ogbu uro na ofu obi na ihe a na-abịakarịcha ebe ka anyị olee ihe chere gbasara nke na mega akwa uwe obila ka akwala m ebe i kwuru chi onye nwere mmanụ ka onye nwere ego wuo dozie ọrịa mma ga mmanụ dịkpa ala ego doziekwa ndị ga ṅụrị ma adị ama ọma ma dịwọma n'ịdama ihe kwugbo ogbolaka ịmara na Gen Z social media o mebisiela a lot of things omenala anyị ejile nwanyị ala even asụsụ Igbo anyị jikwa nwanyị alaji and ọ jọgburu onwe ya ndị anyị si anyị ṅomiga eruba ha n'anya oke kara aka agwara m gị eziokwu kpa iji ekwu gị ya mgbe gboo eziụka wakụ ehi anya ji akụ ebe ya anyị eziụka wakụ and onye kụmara aka ya ọtọ ma ị nwere ego ma ị nweghị ego achọwa onye ga-achị obodo akpọma gị ị nweghị ego arụ ọrụ agụ ụlọ ụmụagụ okwu bikọs ị ga-ekwu kewa eziokwu ị ga-emegbu nwaanyị shikpe ị gaa na mmadụ ego ya ị gaa na ala ya bikọs ekwu oge ekwu kewa eziokwu they will honor you because of your wisdom and your honesty ma agbanyeghị m nwere ego na ebe ka gị mgbe ahụ anyị gbakọrọ aka rụọ na enyi nwaanyị of ụmụ njem anyị rụrụ na ya gbakọ aka bulie ya elu oje na-emere Ogbolaka wụ pretense or Israel but that is another contest. Here are two different things. Onye nwere mmadụ ka onye nwere ego is still happening till today. Gị nwee mmanụ and you keep the contact ya mara onye iwu he can still lift you up even if e nwere some wicked people. As we speak, enwere some people achọghị isi ibe nwere ya ọgwụkwọ na ebe ka anyị ọ nụtụ Mbalakesh ebe niile Mbalakesh ebe niile o nwere ndị achọghị isi iheli isi deshi iheli isi agị na ya aka nwụọ ka ngwa another thing so yeah o depend iji lee ya pros and cons but to me still okpọ ụlọ ishiri lee ya onye nwere mmanụ onye nwere ego maka na ego like I said enyi wee rime ericha ya ụzọ iche ọrịa mma na mokwu ime na ọzọ m chọkwara shima anyị kpa ego ọnụ anyị ahụ na chi onye nwere mmanụ ka onye nwere ego eziokwu mana ndị Gen Z na-akpa iji ahụ gị Ogbolaka onye na wee onye ọla mere ka ha ya mma mana eji anya oke ala ya anya ga ahụchi onye nwere mmanụ ka onye nwere ego mana anyị na-emere n'ụwa wickedness so many people na-eme na ya eme onye nwere mmanụ o nwe ma mmanụ ọkpọjiri onye nwere ezinụlọ ndị ga-aba Ogbolaka onye nwere mmanụ enwe mmanụ nọ achị enwe mmanụ egbolu upe mmanụ nọ arịrị eri ji mmanụ akọ ya nwoke gbabiri n'oyi akpụ mgbe o nwerekwa ihe ndị ọzọ edebe ka anyị eji gwashi nwaka ego he kwara ajụga gị ka ọ dị m oke mkpa ahụ na m abụrụ mụrụ nwa mụcha ụmụ ahụ amụrụ ya eru afọ nka ngharị ma nwele anwa aka m waka ugbo aka m magbo anajuga m gị okenye aga amajirila anyị echi ichirichi ihe ahụ ahụrụ mma nna otoga mgbe eji achị ọgwụ otu onye eji azụ nwa achị onye hụrụ ọkụkọ ọfọ gachi ya chụ ya onye chụ ihe na onwe onye ga-agba ya mana nwoke ugbu ndị mana na ahụ ga ọkụkọ ọfọ gachi nwaghara ya ile ihe nwere ịgwa our viewers nwa ọka ego Waka Ogbolaka Imena, now another topic. Yes.
gbakwa n'ọkpụrụkpụ n'ụdị ka ya nwa aka ego ọ wụ eziokwu ma nwa aparị akaghị ego nwa o nwere mgbe ị ga-amụọ ụmụ nwoke ise ebie ori anọ n'isi ha ọmụrụ niile ọ mụrụ nwoke but none of them bara uru gaa mkpa otu nwaanyị ya na onye paga ezi nna ya sọpụta ọlụghị di anya eji azụ ụmụnne ya azụ arụ imo nwa aka ego n'eziokwu mana nwa aparị akaghị ego ma nwa aparị akaghị ego let us define it. Okay. nwa because ihe a generation continuation ihe anyị egbu eji eme agharị mma which you have to change wo inyekwa ụmụ nwaanyị ọnọdụ ebe ha kwesịrị nọ because ahụ achị ụfọdụ mụrụ nwaanyị n'aka ndị mụrụ nwoke mma n'ụwa ka ogbulaka ebe ka anyị nwaanyị na-abịa ya na papa aya cheche aya tiri ụmụaka ụmụnne ya skuul o shikwebe ndị di ya azụ yọọla so nwa ego wụ nwa mara n'ihe nwa aparị akaghị ego ka nwa aparị mana ezigbo nwa azụrụ azụ mara na ntọala mara nne ya agaghị ekwechi ihere mee nwụọ ndewo ọrịa mma nna m ukwu ime nwa ahụ nwoke ego m jiri ka maghị ọkwa gbanyeghị ma ọnwa nwaanyị oke nwoke ọ kpachiri ka ahịa na o nwere ihe ndị bekee anyị eji na-achị onye akala onye kwula ndị bekee anyị nwoke mụrụ onye nna mụrụ ọdọ ọmụmụ mụọ nwoke mụọ nwaanyị ya na ma onye ya ga-enwe achịa ndeke nwaanyị aga-eke anyị ya bụrụ ndeke nwere property in fact mma ndese onwe ebe ejiri nye ya achị ya were enwere ike papa dosarala ya ụmụnne ndị nwoke ekweghị ike eleghị nwere iche ihe gbasara omenala because omenala mapa ọdịnala mapa awụọ ehi na ọwụ ihe n'oke ma gboo eleghị ichere kpaghara ya anya emekwana ihe nwere ikwu gbasara ya like I said omenala anyị nwere ebe anyị ga-eleba anya gbajie ya olu achọwụ naanị onye nwere anwụ ka eji agbakwa onye nwere ndụ olu omenala Igbo magburu onwe ya mgbe o nwere ebe anyị ga-eti aka because ha bịa wụ naanị men's world ụwa ka ogbulaka anyị ememe akpa ahụ na-eji m shifu wezi nwa osoeche ọzọ anwa akịrị nwaanyị ji enwe ala ga-eme ogbulaka ụkpa nnụ nwee nwa nwaanyị ekeme aga m achị ka ile ya ma ọ lụrụ di ma ọ lụrụ ya chọọ ya meniri ya ree ya azọma ihe isi nwaanyị anyị ejela anala ego isi nwaanyị ndị bekee famili ama anyị ya bụ ego ahụ niile ewere gịnị ewere 10 naira na chi gị kpachie nwanne mana ọ ga na-akpa ngwa efere na akpa mgbe ugwu isi ngwa efere wụ sekọndịrị ugwu isi akụ ewere naanị the barest or the lowest minimum achịghị lekwe nwa ala anyị nwaanyị and by so doing nwoke akpọ onwe ya mbụ marachi ọzọ hụ nwaanyị azụ yọala so in this regard anyị onwe anyị ga-eleba anya ihe gbasara anyị eji neglect ụmụ nwaanyị buli aha because aha na legaga in most cases yes most families nwaanyị na-awụ nshapa eche agba yọala so anyị ga-eleba anya nye nha soft landing na-awụ nwoke na brocha ha na-agbara aka ana ọ bụ ụsọ mgbọdọ ọlụghị di ụka na-agwọ ntụ abịa na-achụkwa n'ụlọ nne ya na-achụ ya ngwa afọmafọ ojele ọwụmagịkara onye kalụ ahụ dị ebere emegarara abịa bụka ọ nwere onye ka ịmụ na ụha anyị alụ ahụ di ọrịa funny ya kwadokwu because it was not funny so olee ihe ị mere gbasara iche nye ṅụ soft landing ya wụ ekemere echiche acha ndị ka ọgwụkwọ ọmụmụ ndeka ọmụmụ ga-enye nwa ọwụchi ị ga-eke isi aha ka nye ha something so that they belong ha sokwa soro as nwa amụ mana echemcha ya paara ihe wụ eji ndị bekee anyị nwere echiche anyị eji echechi nwaanyị eji ịlụ di adị ya ahụ nwa nwoke ebe ahụ a mụrụ ya nwekwara oke ara ebe ahụ a mụrụ ya so for that reason
ya lụọ di ahụ jeme ebe ahụ o jeje ilu di ahụ ya di ya na nwokeke di ya ka ebe ahụ ebe aka ga nna ọwụsị di ya nwere ọkpa ele ihe a ga-eme we are thinking beyond ọkwa shi di ya rịka ọkpa ọkwa ndị ebe ahụ enyere ya na di ya oke ọkwa mba ji ebe n'elu yes paji dị ọ nwere ike alụ onye Yoruba ma ọ lụọ onye akwa Igbo ma ọ lụọ onye Hausa ebe ahụ awụ omenala anyị na kem na awụ otu alapụ iji amara ma aha Igbo lụgo Igbo betu ugbu a alụkesa mana alụkesa we emepeela anya and ihe nwere like I said Gen Z we have the word is a parlor. The word now inside your bedroom. You are seeing the word. They might make America like as I speak. Yeah. You can copy them. No, you can make ìyá olóhùn àgbà ayélujára ndébé ká ìyá ló la wọn àyè ó kà pa kàkà wọn yẹ su Owerri jẹ máa Anambra jẹ ìdí ẹkẹ náà wọn kọ agbára gbogbo òǹdèrè ọ̀ṣẹ́ even Owerri ti sẹ́yìn àlọ́ fọlá wọn àyè ẹ lè yàrá ndónyẹ pa abaran adó bá wọn mú ẹ ní ẹyẹ oge kòmáàsì gábí ibè ní bí ṣe àjàlá bàbá gẹ. Amawo ọmọlẹ ọmọ ebe ọzọ amara na gịsi alụfọdụ ya shi olu jema ọjụ kpọrọ ya jụ ụra akpa ya jụ bịama mbiri ya jụ ndị agbanwecha n'ugbo ọmara na gosi ebe ka ije mali onye mgbe nwa je lụọ so we change ele we mepeela so the tradition and the custom should be adjusted to suit what we have now at the present moment. Ọrịa mma na mkwu okwu ọzọ m na-achọrọ shi anyị kwuo ke reme oke mkpa ama m ọwụghị kwesịrị akpa ịga ụga na ajụ oge chi ịnụọ n'afọ ole a Germany gachi aga anụọ n'afọ ole a Germany ke mmefu ihe awụ 35 years nọ aja 35 years ịnụọ Germany ịnụọ na Germany 35 years akpakpọ okwu ebe ka anyị kpa iji akpaga ya ihe niile n'ụwa awụ ntọala ga-eme ọnwa azụjieri nwa ga-ama oke ịzụrụ m nna m onye nkụzi and ọ jiri anya ntọala because ihe ahụ ịkụzigere mgbe ọnwụ ụmụaka ọ gaghị hafụ ya ne teach the child the way he should go when he grow he shall not depart from it edere ede Bible and ka ha wụrụ eziokwu kụziele nwa gị ụfọdụ Owerri ka ha nọ ụmụ ha asụ phonetics go na go ebe bịa ahịa ịnara na m ụkọ ọ jọgburu onwe ya onye na-ebikọrọ anyị ụra akpa anyị nga asị agba ya ejiri asị n'Igbo Igbo alala isi na fiction gị na-abịa dịchi gị sole gị asụta nwa mba ashialụ onye nshi emekwukwu nga bịa ụra alụ adị ma ya afụbechi ụra akpa jema Lagos steeti ya si ka akọkwarala ya ka asụkwarala nwa ya English ya ka asụkwala Igbo anyị ejila asụfụla Igbo kụsụ English ahụ ka ha eji ama ma anyị kwa ajụ gị gaa ndị gị nọ na 35 years ọ cha adịgo okwu ọnụ ile ihe chere biko na-eji elege awụchi ọnwụ ndere anyị na ndị ka ha sụ ebe ka anyị eji amachi chọkakpa anyị eji eme ụka agwụdịla ụka agwụla ma Yoruba anyị meka anyị chanya ṅụọ ha na Awụsa anyị meka anyị chanya anya their kids bili ụkpọrọ ike ha akụzi akwa ịhụrụ ịfụ ha naanị ndị Igbo ndị asụ English gbasmaka n'ala bekee onye Bini ga-akụzi nwe ya Dutch that is Dutch is German language kụziele ya English kụọle ya Bini ọ ga-anụ Bini bete onye Igbo na-adịghị okwu isi wụ naanị English ọ bụrụ sọ ọ ga-amụ adị native language ebe obi ya asụ English as if a ga-enye ya certificate on top meanwhile English ya let me tell you something ị mara na shi English ji nkamanya arụgbugo ndị ibe ha iru a Spain ogbulaka so English they tell you I don't understand English because yeah, they are the same now they wrote French now France so English ya chọghị ịzaghị ya chiga don you should speak my own native language German will even keep you quiet they understand it they say you must Dutch expression you must have to speak and adapt ihe a wee ihe King James na Queen Mother jiri mebi show ụwa
and colonize Jeff Akinala and corruption Ocha English colony. Oh, yeah, boogie here. Because we are colonized, and you're not sure better in us English in a this thing is turning around. But when you're telling me, I'm ambassador of Igbo culture. No ambassador event. You hear Igbo Jeme, Ejamashi, and you I'm in forefront. And when 2 ambassador or 3 ambassador, and I'm not United Nations ambassador, MDG for education, Igbo, Igbo, we are in the forefront. Make sure she Igbo. And now I make we make it a compulsory. On also any other language. So that our heritage I don't know manye for. I don't get cameraman. English you want to go na you be okay for play for your national Jamala Beki. I want to go on your college. Not like for yes, so now. One day, yes, me one day, it's a Igbo, Igbo. I shall win you. Then I say yes. Me come out so that Igbo, that's all now. I be open, which means I got you free. Oh, that local for one. So, we should be proud of what we have. Our heritage should be upheld. I hear for one kadagi. Oh, yes, yes. I believe yes, I believe. Bam. You know. So, and as you make your bed, so you can be proud of the Igbos. And you shiga Biafra, I'm also gonna go. Yeah. A little bit Biafra, when we know that I will menala. When he were Jew, and yes, I knew from Jew, as from Anagana the language. They still speak their Jewish language. Yeah. And maintain their kappa. They change. So if we say we are heritage of the Jews through whatever they say, God and they are very proud of our language. Yeah. They will. Anya kpala okwu la nga okwu atọ ọ dịkwa mma arị njakịrị ịrọ garịkwa n'egwuregwu ịrọ gashi onye nkwa na ọha elega ya ụkamada nna ewere ihe ndere mkpa kacha mma ihe gbasara ebe ka anyị onye nọrọ Germany for 30 something years akpa okwu owere gigafee nwekpaga ya jesu mebata oche maybe half perfume na ihe gbasa ọ na akpa ojere remasịrị nsị nwere ike ichigishi onye elu obodo ọgwụgwọ iwe ike elu ụwa ga ya akọma akụkọ gawa onye ke mụrụ n'ụyọ somewhere amamagụ ebe naked okilekwa ya naked nwere onye ke m ji achịma nọ na 30 something years na bija so ya asụma were asụma ọwụde nwa ajema kedu uwe fu ebe rụọ n'ọrụ mee so ọwụde nwa ajema ya asụma okwu that is where I believe that ye shanne na nna ntọala ọrịa oke mkpachi ụmụnna anyị na-eliga anya anwa ka ego mgbe akpa nna m ukwu ji kọwaa ya onye nwere mmanụ ka onye nwere ego akpa o jiri kọwaa ya maka ego anyị akpa ego ọnọchi onye mụrụ nwaanyị mụọ nwoke gị lemana ihe gbasara ndị nwoke gị na iche ndị ka ya ọrụ ala bụ nnebe ka anyị na-erejita n'ala anyị adị m ala front mana onwe ndị ka efe ọrụ gị menye na nwa ogbugbu chi gị menye na ke nọchi ike adị ama ọma n'ihi na o duo n'anya chi ọwụ ma naanị nwa nwoke a na jachi hụ nacha ndị ka nwaanyị ewerela ihe niile nna m ukwu anyị ji pịa ụka ọnụ olee ndụmọdụ ị nwere inye ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị ka ebe ka anyị ndị ka eto anyị ha ụwa amaga your experience ijiri ji ala bekee na ijikwa na gbaga mbọ ruo ugbu aka na akpa niile ji emega ụfọdụ n'ime anya ọhụhụ ma onwe m sam ụfọdụ biche na elekpa gị ji eme gba speed. What advice ka ị nwere for the youth? A na-eme na ndị ewu maazị dọt asị ebe ọ bụrụ iru ha asị jakpa the devil you know happening in Geneva or ebe ejele eme ekili ya. I know Nigeria is frustrating mana ije ọchị and ebi
out of the shores of the country. Ebe obodo gị o ji eshi ike, o chiri ike. It takes the grace of God to adjust, to maintain, and to make it and come home. The only thing nwekwana ihe ji anyị onwe anyị n'ebe a, your home is best. Amkara, home is best. Ihe ji anyị woshe nene insecurity na no good road network. A sure will 80 in place and bad governance. 80 in place. 80% of ndị Biafra bekee ga-adị. Take for instance, anụchara Ghana exchange the exchange rate. Mee 1 cedi to $1. Elekere onye Ghana no ala bekee. Eme $1 now to $1 now to $5. Elihe ndebe ahụ emege. Doesn't you give you €1? There is no fun. Ebe ahụ bulaka minus 17 degrees. Mkpụọ na ọbụlaka ahụ amaghị kakaka. If other here mesan, ụmụnne gị nọrọ nga gị. So most times, ichegachi ịba pension, gị nwe ara your gratuity or nwe your back to retirement. Ga gbara ihe ma, because ị nọrọ ebe ahụ 70 years, ga nwụ n'oge. This sun is the most medicine in winning. As far as onye jiri concern, we need the sun and not that weather. So biko a ga-akpọ ụtara nga ọ ga-abụ ọnụ. Jikwanụ nwayọ gwuo ofe rọrọ arọ zuola anyị. Onye mee kpọọ ọhụhụ ọghachi ejela agbara ọha amecha mkpụrụ ọka aga efọli ya n'ilu. A ga-eji nwayọ by special grace of God ọ nwayọ but ike ndị nwachụghị ya ndị nwụrụ n'izu ijere aha ya wụcha agụ tagburu gị, ya wụcha erepụrụ gị erepụ, ya wụcha ịnwụrụ gị gaga. A lot of things happen. Ihe ahụ ga in summary wụ ndị gburu ozu, ndị ahụ ozu gbere anyị ahụ ga ahụ ihe ahụ ga wụ ndị gburu ozu ndị ozu gburu nna anyị ama aka ndị ozu gburu ka ndị gburu ozu. Ụmụnna nna anụrụ ahịa okwu anyị kwuru taba oriko ụmụnwokwu aji nna m ukwu Ndagotson ekwuola ọ kpala ọkwajala anyị eze shi anyị lere kere mma anyị adịkwa n'okwu ọnụ mgbanụga ndị na-adịrị anyị ele ihe ichere gbasara topics ndị anyị niile mekwala Maazị Dutch ma na comment section ihe na ọ ga-awụ ya wụrụ onye uwe atụmatụ ya uche obi ya na ahụ chere gbasara any of ihe ndị anyị ga-ele okwu ubili aka ma agụghụ anya ndị ọzọ elekwa lebara ya anya mee anya mara ihe uche obi gị. Enwe ajụjụ nwere eju m aka mada ga-ajụ m ya. Echezokwala iso anyị na YouTube, Facebook na TikTok anyị Maazị Dutch ọ gị ga-enye Maazị Dutch aha anyị ọganga ụmụnna ka anyị mere yarịla nna mma chi Maazị Dutch kamada.